Mba, mma mmanị. Iya. Agwa mụrụ eze, mma mmanị. Iya. Ndị ihe ọma na-adị mma, mma mmanị. Iya. Too Arokigbo, iyi. Iyo. Ụmụ nwanyị, ori ori ihe. Ori ori ihe. Idem George, ori ori ihe. Ndewonu. Ndewo. Anyị ji obodo na-anabata mmadụ niile zukọrọ n'ụbọchị taa bụ izu Eke Ekpe Arokigbo 2025. We want to specially welcome you to this auspicious event. Anyị na-asị ị abịala ee. Ee. Ndewonu. Ndewo nna m. Biko ilezi anya mmadụ aka anyị ebe anyị na-arụkọ ọrụ arụzie nke ọma ma owu uche ogbenye nke a na-akpọ Blessed MC Wagon ma na-asụ n'okwu arụ mụ na mmeji arụ Genesis ma na-atụkọ ya na bekee ọkwa gọzadị. Agọzadị. Ee, biko anyị na-anabata mmadụ niile ndị jọjis asị na gwada n'ụzọ isi ego niile dị iche iche anyị na-anabata ihe na-asị gị ndewo ụmụnne anyị za ebe dị iche iche anyị sị gị ndewo. Biko anyị na-amalise mgbe adịghị anya mgbe adịghị anya ugbu a na-amalise ndewo nụ. Ndewo. All right, please, we want to still hand over for opening prayer. Maka ile anya nke bụ na anyị amalitela mmemme a kpọmkwem. Anyị mechi ekpere malite mmemme a. Anyị enweela ezigbote iburu. We want to welcome the person that will lead us in our opening prayer. Biko Reverend Victor Onwumere biko gbagote n'elu ebe a biko. Reverend Victor Onwumere biko bịakwute anyị ka gị na ya ka anyị kpọpụ ekpere biko. Reverend Victor Onwumere, please can you take the opening prayer so that we begin? Thank you very much. We want to now call on Reverend Victor Onwumere to take the opening prayer for us so that we can officially set the pace for today's event. Hallelujah. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Hallelujah. Tupu ma asịrị mkpọdụ isi n'ala ka anyị kpere Chineke. I want to drop a word chọrọ ikwu ụmụ arụ okwu. Taa bụ ikeji anyị na-abịa ime oriri ji. Anyị inye Chineke ekele, Chineke nke bụ onye kere ụwa. Ya mere anyị ji zukọta iwere ekele wegara Chineke. Ọ bụrụ iwere ekele nke dị Chineke wegara ya ọdọ. Ya mere anyị ji zukọta. Ọ ndụ ka m ihe ọbụla anyị jikọta taa isi Chineke ekele dịrị ya, ya bụ onye mere anyị ji dị ndụ nye anyị ọmụ nye anyị ọrụ. Ka anyị kpee n'aha Jizọs. Ezi onye nwe anyị, ụmụ arụ ekwubiwo okwu sị na ọ bụ gị bụ onye nwe ala arụ. O nweghị ọgbọ ọdọ ọbụla nke bụ ala arụ. Ọ bụ gị bụ chi nke bụ nke kasị eluigwe, onye nwe ala ahụ. Chineke, ya ka anyị na-arịọ n'ihu ụbọchị nke taa. Anyị na-asị ka ị bịa were ọnọdụ n'ala arụ n'aha Jizọs. Dịka ka ọ na-eme omume taa iri ji, eze onye nwe anyị, anyị na-ekwe ekwe na-ekwuzi okwu na-asị ka esi ebe a weta mkpụrụ elu nye gị, ka esi ebe a weta mkpụrụ obi nye gị. O nwere ndị nke na-abịa amaghị gị. Eze onye nwe anyị, na-asị ụbọchị nke taa ka e nwee mgbanwe n'ebe ndị dị otu a. O nwere ndị nke nwere otuto nke rụrụ gị na-enwe onye arụsị ọbụla. Eze onye nwe anyị, na-ekwubi okwu na-asị ihe dị otu a ga-adị ire n'agha Jizọs. Papa, riwe otuto n'ime ihe niile, ka udo ka ọ bụrụ ihe gachi na arụ, ka enweta mmepe, ka enweta ọganiru. Chineke, anyị na-ekwu ekwubi okwu, ebe ọ bụrụ na ezukọtara nke imegide ndị gị, a na-asị nzukọ dị otu a ka ala n'iyi n'aha Jizọs. Papa, bịa nwere ọnọdụ a mepụchite obere niile n'ọbara Jizọs. Onwe ọchịchị ọbụla nke a chụrụ nke ga-edisi, n'ihi na Jizọs achara aja nke karị ya. Ihe ndị a ka e kwere kwere na ọ ga-enye anyị ọṅụ, nye ya ọṅụ ike, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chiekene, anyị ekene gị. Ya biko, anyị na-agbapụ ya ọsọ. Ile anya, o mere ka aghọta na mmadụ niile ji akwụkwọ a agaghị eme usoro ihe taa. Distinguished ladies and gentlemen, having said the opening prayer, we want to officially welcome you to this event. We want to say thank you for being here today. All our friends, all our colleagues, distinguished guests, and other members of the Igbo community, thank you very much for traveling far and near to attend today's Eke Ekpe celebration. We want to very specially recognize some distinguished Umuaro seated here at this event today. Anyị chọrọ iji obodo a namata ebe ọ pụrụ iche ụmụ arụ gbara ọkpụrụkpụ nọ n'etiti anyị. We want to specially recognize the President General Nzukọ Arochukwu Worldwide, the man who is steering the affairs of this community and has been doing that so very well in the past few years. I want to recognize very specially Maazị Nnadozie, President Nzukọ Worldwide. Maazị, ndewo. Maazị, bịa aka ka afọ gị zọọ ọtọ ka ahụ fụ gị, ọ dịghị mfe. Ndewo. Put your hands together for our President General. That is the President General Nzukọ Aro Worldwide, Ugwaro Mazi Nnadozie Udensi. He is seated here today, and God bless you, sir. Ihe ọ na-akọwa, anyị anabata na Maazị Nnadozie Udensi, President General Nzukọ Aro Worldwide. Maazị, ndewo. Anyị na-asị gị ndewo. Let me recognize very specially, seated very close to him, the chairman of patrons, Nzukọ Aro Worldwide. I'm talking about no other person but Professor Okori Jonwa. He's also here in our midst, seated very close to our PG. Yeah, Maazị, ndewo. Ndewo. N'ịkụpụrụ Ugwaro aka, biko, ọ dịghị Maazị, mfe. ndewo. Ugwaro, thank you very much. Yes, Maazị, ndewo. Thank you very much. Ee, biko, anyị na-anabata onye nhazi ihe a na-eme taa, Maazị Barrister Oscar Okoro Ugwaro. Maazị, ebe ọbụla ị nọ, anyị sị gị ndewo. Biko, ndewo. Anyị na-ekele gị, na-asị gị ndewo. Of course, he is the CPC chairman for the 2025 Ikeji event. That is All right. Ugwaro Mazi Barrister Maazị Ọkwọtọ. Oscar Chukwuma Okoro. Ima, ndewo. Ọkwọtọ, anyị bịara dị na myself. All right. We want to specially recognize all Ugwaros here present. Yes. All the Ikembaros here present. Yes. And all the Adukwaros here present. Yeah. Is here. Is thank you very much for coming. Because Ọwọ́ mmadụ niile na-ebe ugbu a, anyị ama ahapụ ebe a taa. Onye ọbụla wụ Ugwuaro, Ikemba, Adukwu-Aro, biko, ebe ọbụla ị nọ, a na-asị gị ndewo. Over to you. Alright, Genesis, anyị chọrọ ime ka ị mara na e nwere ndị a na-ekwu Keystone Bank na wụnọwa na mpaghara a na-ekele ụmụ Aro niile pụta maka mmemme a. Biko, ndị Keystone Bank, anyị ekelela unu ebe ọ dị ukwuu. Ọ nwere mmekpa azụ ọbụla ị nwere na Keystone Bank, they are there to help you. Ya ọrụkwa na ị chọrọ imepe ụlọ nchekwa ego nke ọhụrụ, ị ga ebe ọ wee tinye gị aka imepe. Can we recognize Ugwu?